ma ndị niile ghọtafere okwu Chukwu m na-ekwu nke sọrọ ha na social media ka Chineke gbaghara. Issue Father Mbaka anụnwa this of Chalufancha and the Chalufancha comment. That issue is not going to end anytime soon. Father Mbaka emego video ọzọ ochigo okwu ndị niile bụ ndị bloggers ma ndị na-eji afọ ya na-ekwu ya ọbụla dị fọm na social media. Ochigo Facebook warning. Ka apịkwa ọtụtụ okwu, kligodu in the video first. Ma ndị niile ghọtafere okwu Chukwu m na-ekwu nke sọrọ ha na social media ka Chineke gbaghara. Ebe ka Mbaka were taa ma ejelọs mmadụ, ị makwa ihe Chukwu na-emere onye a? Mbaka nke a ejike Mbaka nke a nwoke dịrị onwe happy. I am a promoter of whatever is good. Amen. Ndị na-eme insight na social media ka afọ atiwa Mbaka ịnụchakwa ọgụ ejekwe jụọ ndị n'ụlọ ọgụ Mbaka ka ahụ dị ha. Onye na-akwado ọgụ Mbaka enigwe nakwa n'ọrụ m ọgụ. Enwere m time ịsa mmadụ ihe Chukwu kwu. Anyị Obinigwe say I be way of arrange ministry, arrange business, arrange prophecy. Nkwuo ya bụ ọta ka m kwuwere ya. Ezuru m ozi mgbe m ka nọ na GTC. Nke abụrụ mbụ m na-ekwu ya. Ọ gịnị ka mba niile na-emere mkpọtụ? Gịnị ka a na-agbara izu ka megide onye o tere mmanụ? Obinigwe nakwa n'igwe na-achị ọchị. Ihe fake adịrọ mma ka m na-ekwu. And m na-ekwu okwu were ihe mkpọrọ afa. Mana ịkpatara onwe gị nke a gbasara gị. Ebe a na-akpọ omejezifancha ọfụchazifancha bụ na adoration. And onye anyị na-agba ya bụ Jizọs na Blessed Sacrament. Izizi eboro afọ apụọ bụkwa pesha ebe a boro gabakwa Lagos. Ọkwa pesha ebe a. Ọkwa egoro egwujegoro efụwa. Ebe a ka a na-etukwe Jizọs. And also Jesus bụ mechasịrị fancha. And also say mechasịrị fancha. The Eucharistic Jesus. Ọ ya bụ ọfụchasịrị fancha. Gịnị ka a na-akọ dị ihe a? Turn to Jesus. Ụmụ m turn to Jesus. Asị m turn to Jesus. As a men and women of God, esoro m na men of God. Esoro m na ndị a na-agwa okwu a. Aghọtakwara m ihe a na-akọ. Men and women of God. Nke Chukwu na-emere ka a ghara ịfọ ọjị ya. And not first reading of that day. Deuteronomy 18, 19, 20. Na aga m ezitere unu onye amụma dịka Moses. Verse 19 sị, unu ga-egekwa onye amụma ntị. Verse 20 sị, ma ya emeketekwana wee n'etiti unu onye bụ false prophet. Na-ekwu nke m na-ekwurọ. Ma ọ jiri afọ alụsị ọzọ si na ọmụ bụ Chineke kwuru na o mekwa na onye amụma ahụ ga-anwụkwa. Ebe a na-egwu wayo kịta karịrị. Oge m ga crusade na South Africa, ngwa nke m notisiri ebe ahụ. Ana m agara eme programs. Ọ bụ na nsị ndị na-eme kidnapping biwe na ọ dịrọ mma. Ofu onye bido gbawazi mba. Then kidnapping ọ dịzi mma. Dịka m na-ekwu ọgbụ ebe a ga-emewe mmadụ obi ọ ga-abụ n'ime sanctuary. I buru nsogbu gị bịa, anyị emere gị chandu. Amen. Okwu ahụ awụrọ dị nkọwa. Ọ dị ka isi mmadụ onye na-akwa iko kwụsị iko. Ọsọ mmadụ sị na a na-akparị ya. Sọ mmadụ sị na a na-emere ya anya ụfụ. How will you explain it? Na ịnara mmadụ nwunye ya adịrọ mma.
onye somebody sị na ọya ka a na-akpa afa. I don't understand you. Chineke anyị ka na-agwọ ọrịa, ọchọ ịgwọ ọgwụ ọ chọrọ ịgwọ ọ rapụ ka a ghara imebizi gospel message maka nke fake karịa ma amazi nke bụ original. Ọ ga-emebili ọrụ Chineke ihe ndị future. Oke ya na-anọ n'ụlọ ị ga-ama na mgbere a ka mechikwa ọnụ nke agwa part 1. Onye ọbụla mechikwa ọnụ. Father Mbaka ama nda ogbi kịta maka na o nwere onye a na-eze. Mgbe m na-akwụgide kwuo ma nke metụtara m nwa Mbaka ga-ekwuchekwa ma prezident afa. Gịnị ka a na-akọ dị ha? Mbaka nke ọ dị ụmụaka apụta na ha na-anọ ọgụ soshal midia. Gịnị ka ime ị na-anụ zekwa ihe na-amarọ. Chineke wọnụla anyị niile na-eme ọrụ amụma anyị adịghị na fake. It is simple and dịka nwoke a na-anaghị aga bụ ije nọ na wheelchair since mama mbịasị kịta nọ na-agbagharị, ọ naghị agbagharị ihe ọbụla mana for the first time o kunitego na wheelchair. Nkwụdebe ebe o medebere ihe dere nke na-adịghị ga-efedi. Ama m oge m na-ezi udo ozi ya na GTC ma aka na GTC ndị gbasara ha ka a na-eme atak. A na-eme ha atak ndị memba ha niile kunye ịma na atọ onye na-agịrịga nkata. Ebee ka Mbaka were taa ma ejelọsị mmadụ? Ị makwa ihe Chukwu na-emere onye a? Mbaka nke a ejike Mbaka nke a nwoke dịrị onwe happy. I am a promoter of whatever is good. Amen. Ndị na-eme insight na social media ka afọ atiwa Mbaka ịnụchakwa ọgụ ejekwe jụọ ndị n'ụlọ ọgụ Mbaka ka ahụ dị ha. Onye na-akwado ọgụ Mbaka enigwe nakwa n'ọrụ m ọgụ. Ụwa kịta anyị isi ike jụrụ ebe niile. People are suffering. Let us men of God not add salt to the injury. Arrange karịrị. Ekwuketegwe m ekwusa ikuzi o. Ihe m na-ekwu bụ ndị na-eme stop. N'onu amụma sị stop. Kedu ihe ọjọọ dị n'okwu a? Gịnị na-amapụ obi na ya? Ngwa gị many marriages break goro maka ihe a. Ka m ghara ị na-ada side ihe m na-agwadebe unu mbụ na Chineke anyị ka na-alụkwa ọrụ ebube. A na-cheta azụ ebe anyị kwụsa ifu Chineke Solomon na-egodu ka o si cheta ofu nwoke bagide eze a na-agba ya nkiri. Ị were kọbọ ihe ị na-ana onye gị 1 million. Nwoke juru nwoke bụ nwoke ji agba ụgwọ. Chukwu yekwa ezinụlọ gị onye dịka Solomon. And nwanyị bụ ife. I am imagining how the Queen of Sheba in her regalia nnukwu anyịnya bue na-aga n'ụlọ. Nwanyị nọrọ ndị na-ekwe akụpe. Mgbe o lutere na-agwa Solomon na-ewekwere eze odogwu nwaanyị nọ n'ilo, nwaanyị were ngabasị. Wow! Abịa nabata ya. Nwaanyị wee bata n'egheriweze ya kiriweze nke bụ ụlọ ebe goldu kwapụ n'ụlọ niile. Jizọs. Ọ ka ị mara na efe m Chukwu abụrụ na ị ga-abụ onye mbibi. Ọ bụrụ na ị ga-adị Richard. Chi anyị na-aba eze. Ebe ọ bara Queen of Sheba ba ya Solomon. Onye ọzọ ga-aba ya nọkwa ebe a.